Otu omelora a na-anụ afịa na Anambra bụkwazi onye hibere otu ide Global Movement Chief Azubike Ekweozor onye ji ide ụmụ awụrụ na nwa na ya eze wee marụ akpọgo oriri n'isi nne ya Odoziakụ Christiana Ekweozor dịka ọ gbara afọ 70. Emmanuel Okonkwo bụ onye nta aka wetara akụkọ na ya bụ mmemme nke were ọnọdụ n'Agbana Village ụmụ awụrụ dị na kansụl Asaa bụ nnọọ nke dọtara imerime ndị enyi na ndị na-echere ezinụlọ Ekweozor echiche ọma si n'akụkụ steeti a n'ala Naịjirịa niile ndị gbakọrọ iji wee gorie maka afọma na ọgọ na afọma Chineke na ndụ mama Christiana onye ama ama dịka Asaa Mgboye kirie ka ya bụ mmanwụ siri wee gbaa. N'oke eji wee malite ya bụ ihe mmemme onye ji ọkwa parish priest nke St. John's Catholic Church agụrụ bụ Reverend Father James Amaefuna chetara ndị otu Kraịst na ọ dị nnọọ mkpa ha ịdị na-eji ndụ ha na-ejere Chineke nna ozi iji wee mee ka Chineke nwee ike mejupụta ebumnobi nakwazi atụmatụ o wee nye ha ebe o toziri ezinụlọ Ekweozor maka iji Chineke wee buru ụzọ n'ihe niile ha na-eme ma gwa ha na Chineke agaghị agharịpụ ha. N'okwu ya Chief Ekweozor kenere nnọọ Chineke maka obi ebere ya n'ebe mma ya nọ, mma ya nke ọ kọwara dịka nwaanyị pụrụ iche nke ịhụnanya ya nyere mmadụ ibe ya na-enweghị oyiri ma kpee ekpere ka Chineke gaa n'ihu n'idebe ya ndụ na ahụike. Ya bụ onye chetara ọmụmụ ya bụ Oriaku Ekweozor kenere Chineke maka ịtụkwasị afọ ọzọ n'elu afọ ya n'ụwa ma kwe nkwa iji ndụ ya fọrọ afọ wee jere Chineke nakwazi mmadụ ozi ma tụnye ụtụ nke ya n'ịgbasa ozi nke Jizọs Kraịst n'ụwa niile. Nwaanyị ahụ chetara ọmụmụ ya bụ Chief Okechukwu Ekweozor, nwa ya nwoke bụ Maazị Frank Chukwu na-eke ya nakwazi nwunye nwa ya bụ Oriakụ Charity Ekweozor ndị kọwara mama Christiana dịka onyinye pụrụ iche nye ha nakwazi obodo gbaa gburugburu mere na-ekpere ka Chineke gaa n'iru n'ịgọzi ya nakwazi inye ya ogologo ndụ na ahụike ebe ha kwesịrị nkwa ịga n'iru n'ileta ya anya otu o si wee kwesịe. Eze ọdịnala nke obodo ụmụ awụlụ bụ Igwe Juel Egwu ọnwụ kwupụtara na ya bụ nwaanyị chetara ọmụmụ ya bụ nnọọ onye kwesịrị ka Chineke tụkwasara ya ndụ n'elu ndụ dịka o kwuru na nwaanyị ahụ agago n'iru n'ịtụnye ụtụ nke ya n'ịhụ na obodo ụmụ awụrụ chawapụ ọkachasị site n'aka nwa ya nwoke nke chịkọba ya bụ ihe mmemme. Onye o kwuru na ọgbago nnọọ mbọ dị iche iche ịhụ na mmepe tọrọ atọ batara n'ụmụ awụlụ ebe ọ kpeziri ekpere ka Chineke gaa n'iru n'igozi nakwazi ichekwa ezinụlọ ahụ. N'okwu ha dị iche iche onye jibu ọkwa osote onye okwupụta okwu n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Haford Oseke nakwazi onye ji ọkwa kọmanda nke Dobe Ọkọcha bụ Prince Ikechukwu ndị Igwe toro nnọọ Chief Ekweozor nakwazi ụmụnne ya maka mbọ niile ha gbara iji wee hụ na ha kwanyere nne ha ugwu dịka ọka dị ndụ ma kpọkuo ndị mmadụ ka ha bụ ndị ga-enwomi ya bụ ihe ọma ebe ọ kọwara na ụdị ihe ndị a nwere ike ịtụkwasara ndị nne na nna ndụ n'enu ndụ mee ka ha dịwaga ma kpezie ekpere ka Chineke gaa n'iru n'ịgọzi ha. A nọrọ na ya bụ ihe mmemme wa achịcha bekee ya bụ onye chetara ọmụmụ ya gbakwaziri egwu enyekwaziri ya bụ onye chetara ọmụmụ ya onyinye dị iche iche ma kpekweziere ya na ezinụlọ ya ekpere site n'ụmụ awụlụ nke dị n'okpuru kansụl Ọka South. Abụ m Emmanuel Okonkwo.